Igbo mụrụ ekene m unu. Ihe anyị na-etigbo nwaanyị gidi na-azụ akụ nke ụwa n'ebe ihe niile dị maka onye ọbụla butesi akụ niile dị n'ụwa. Kedu ihe elu ga abalị anyị ma emetasi niile onye ga-ebu akụ wee na mmụọ, onye ga-ebu egwu ụwa wee na mmụọ. N'ebe nọ today bụ ndị ozu ya na-akpọ graveyard n'ọnụ oyibo. Adị na akụ ịgafe ihe dede. We are like you before, one day we will be like us. Na dị ka unu mgbe mbụ na-emecha unu ga-adị ka anyị. Eziokwu anyị emecha dị ka ha. Mana the question bụ kedu ihe ime mgbe dị ka anyị? Kedu ndị bụ ga-echeta gị mgbe dị ka anyị? Kedu ife ime? So na ndị na-eli ego obodo, ego community na-ebute ego nlie, gụọ bụ dibịa, gụọ politician, gụọ medical doctor, gụọ bụ injinia. Kedu ihe na-eme? Kedu ime n'obodo? Ka ime n'obodo, ka ime society. So na ndị na-eli dibịa na-egbusisi ndị mmadụ na village, na-egbusisi ndị widow, na-analị ndị mmadụ ihe anyị ike maka na ibiribe ọlọgwụ na-akụchi ndị mmadụ ike, ma ndị jeli mbekwa afọ, ma ndị kuchi ike, ma ndị Igbo n'ọnwụ ike, ma ndị Igbo n'ọnwụ mgbe obodo, ma ndị Igbo si ndụ ha, ma ndị Igbo untimely death, ọhịa na-alụ asị dibịa. Gwa na medical doctor so na ndị na-ele organ, ndị na-ele nwa, na-elefusi ihe mma. Gwa bụ politician, kedu ihe lụrụ obodo gị mgbe politician? Mgbe ị dị ka anyị, kedu ife ime? That's the question you ask yourself. Yes, now one day you are like before you are like us, but one day we will be like you. Yes. One or two ways about it eziokwu. Onye ọbụla ga-anwụ anwụ. Onye ọbụla ga-eji anasị mmiri. Na ego niile na-azụbụ ka n'ụwa ka ibulu gwa politician na-ebukosi ego niile dị n'obodo, na-ebu ihe niile, na-ebu ihe niile, na-ebu ihe niile. Today, eniro gị wit moto gị, eniro gị wit ego ndị a, eniro gị wit ụlọ gị. You are just buried in 6 feet. 6 feet down below. Iji go lands mmiri 6 feet, just the place gị now 6 feet. Even ofu moto ga mambari n'ime ebe a wit go. So kedu ihe na-azọ akụ n'ụba niile? Kedu ife na-azọ akụ gọvanọ na-ebu bụ pastor. Well, office gị na-anapụ ndị mmadụ ego si na Chukwu kwuru, thus said the Lord, but God did not say. Prophet ị na-ebuba. Imam ị na-eme nke gị na-eme mpụ, everybody na-eko na-eme ihe niile. At the end of the day, kedu ihe ebe end? Na-ebu nketa. Mụ ga-eketakwa ebe a the same day. Very soon, I don't know. Ebe mgbe Chukwu ji wee kpọọ m, all of us will be here. Look at it. Enye onye bụ na nketa 6 feet, 6 feet, 6 feet. Onwede measurement, onwede onye room ya ebe a nụwa luka, room na ebe obi. Kedu ihe ime mgbe dị ndụ? What did you do when we are alive? I'm not questioning the dead, but I'm trying to say something. You that are living, I want to live na ndụ ka na-agwa okwu a. Ihe niile na-agba ndị ka ego niile anyị na-ebukọ, asị niile anyị na-asị na-ebu ego, ndị mmadụ niile na-emegide, ndị niile anyị na-ele, ndị niile anyị na-ese ndị obodo beka jebe ọlụ ga-ashewu, ndị niile anyị ji na-ewe esi na-eme ihe niile na-ara akara aka. At the end of the day, ọkwa ebe a ka ị ga-end kwa up. Kedu ihe agwa your ancestors? Na akara aka enye gị, talent enye gị n'iji ewe eme. What are you going to tell your ancestors? No, tune ya tune ka iwe malụ because igbu mmadụ dị easy. Mana ike mmadụ adịrị easy. Igbucha igbu ikpa na-egbu akpọgo ogbu mmadụ onye bụ dịka ihe na-egbu adịrọ mma. Egbucha ihe niile na ebe na-end kwa. Owele ndị niile anyị igbu ga-etinye gị na ha na nini. Moto niile anyị na-azụkọwa na niile anyị na-azụ. Those protests niile a na-asị ndị mmadụ na vidiyo etinye gị na ebe ahụ. So ke the need of doing all those things. Oke ọchịchọ. Okwu ngwa dịbe ka m gwara ndị ụka the same thing ọrụ ihe dị iche ma onye na ma Muslim ma ụka ma ndị omenala iche bụ ofu. Kedu ihe nje ihe ọkụgụ ihe niile na dịbe ka na village na-agwọ nsị na aja. Tụfusie ndị ụmụnna ha n'obodo oyibo. Tụfusie ha nata kwa ha nata kpakọla na ha. At the end of the day, ị na-ekwe na nawa ebe edebere ya 6 feet. Not 14 by 14, load 12 by 2, standard room 12 by 12, load there, ebe aka edebere gị. So kedu need of ihe niile anyị na-azụ. And then look at it. We were like you before, and one day we'll be like us. That is true. Obodo mana anwụ ha dị ka anyị mụ mbụ mana emecha na anyị ga-adị ka ha eziokwu ka ọ bụ eziokwu dịde mana ihe ajụ onwe anyị kedu ihe unu mere mgbe ndị ka anyị gbanwee nọ ndụ ka iji ndụ gị mee ị na-agba ashawo na-alụ hook-up lugide hook-up end up with eze nwaanyị onye na-alụ mgbe nọ ndụ ị na-ezu ori jigide orizi ori bụrụzie pastọ bụ ejizuzie dị ha ya esi onye ụlọ ụka asịnechi ya dịgo eziwezi ochi ndị ụka echi eji baịbụl ezu abụrụ ochi egbe ọkọ wechi eji baịbụl ezu izugide bute egbe zuchi baịbụl zuokwa onye na-alụ igbo onwe nwa Chineke ka iwu dibịa na-eme ọbara dibịa na-eme ọbara na-abụ isi ochi niile yeba na omenala eziokwu nke ndị omenala eziokwu onye ọbụla bụ onye ochi ozibe ndị ebe isi ezu nke gọọmenti ji egbe ezu ogbe ndị ji baịbụl ezu ogbe ndị ji afọ ezu ogbe ndị ji ọfọ ezu ka ebe nke gị wasi ezu nke gị ogbe ndị ji ọfịs ezu ndị politicians kedu ihe nke ị na-ezu na ya at the end of the day na ebe iketa so ihe niile agba nịga bụ 6 feet ebe a na ya ụlọ dị 12 by 12 so nwa nke mmadụ jụọ onwe gị ajụjụ kedu ihe agwa ndị ancestors gị kedu ife ga-agwa ndị ancestors gị aka na-ekwu ị ga-agwa ndị ancestors gị gịnị kedu ife ga-agwa ha iji ndụ gị wee mee nwa Chukwu okike kere kedu ga-agwa ndị ancestors gị ihe niile anyị na-egba dịga nekwa ebe ọ bụ adanyelu gị moto gị na ana adanyelu gị ihe ka na-ewude m iwe bụ na ihe anụ a na your smallest room na your house dị bigger than this place edebe gị so kedu need of unity ihe niile anyị na-azụ ebe ka iji eje maybe end up ka jụọ nwa ya ajụgụ ọbụla n'ụwa ka ihe abụrụ ihe ga-abụ ezi ọmamihe kelere gị nwa nke mmadụ wele kụziela wele mụta ihe niile anyị na-agba nga ebe ka iji aga n'owe were ebe iji aga ka legacy idebe n'ụwa ndị mmadụ ga-echeta gị ndị bụ na na-echeta gị bụ na onye ajọ mmadụ
chukwu thank God na onye ahụ nkwalo hey Jehova thank God na onye ahụ ngo ọmadụ thank God na onye ahụ ngo ka ikulu ume onye je chita gị ka na sị hai ọ bụkwa na onye a na ihe dị etu ama mme onye je chita gị ka eji chita gị ka legacy rapụ n'ụwa ajọ obi ajọ omume eji chita gị n'ụwa ka nsị ka njọ gị were aka gị jụọ onwe gị ajụjụ a ka emesienụ